nnọọ na Igbo Amaka TV. Anyị na-eweta ụzọ ndụ, ịhụnanya na ọkụpụrụ Igbo. Igbo Amaka n'ebe a na-ege ntị nke ọma. Otu, gụọ onwe gị tupu ị hụọ n'anya ọzọ. Ọnya ndị ọ bụrụ echi nwere ike imebi ndụ gị n'ụzọ na-adịghị anya. Gụọ onwe gị nke ọma ka ị nwere ike ịhụnanya na ike. Ị nweghị ike iwu ụlọ mara mma na ọwụwa ọjị na-adịghị ala. Ịhụnanya kwesịrị ịbụ eziokwu, ọ bụghị mmanye. Ịhụnanya bụ nnọrọ, ọ bụghị azụmahịa. Ọ bụ ihe na-ahụrụ n'obi, ọ bụ ihe na-azụ ma ọ bụ mmanye. Ịhụnanya na eziokwu ewulili n'ezi obi, ọ bụghị n'ịtụnanya ngwa ngwa ma ọ bụ ihe ọ ga-enweta. Sọpụrụ njikọ dị adị. Ọ bụrụ na obi ya dị n'aka onye ọzọ, sọpụrụ nke ahụ. Echefula ihe ịbụghị onye wuru ya. Nsọpụrụ bụ ịhụnanya na omume. Ọ dịghị mma ịkwụsị ụlọ nke mmadụ. 4. Emela ịlụ onye ịmago. Ọ dịghị mma ịgbago ozu anya ịlụ onye ịmaghị ọma. Mara ya nke ọma tupu ekpebie. Nyochaa ya, ghọta ya, wee kpebie. Ndị nna anyị kwadoro ịlụ onye a mara ọma n'ihi ọgụgụ ise. Mara obi ha na ebumnobi ha. Mụta ụkpụrụ ha, ọnọdụ ezinụlọ ha, ebumnobi ha na echiche ha tupu ị kwere ha. Ozi ị nwetara taa na-egbochi akwa ị ga-akwa echi. Mmekọ ewulili n'eziokwu na-adịgide adịgide. Ezi obi, ntụkwasị obi, nsọpụrụ, nduri, nghọta, ịhụnanya n'eziokwu. Ndị a bụ isi ihe nke mmekọ ọbụla na-adịgide adịgide. A na-ewu mmekọ siri ike, ọ bụghị n'ọrịa ọma kama n'ọrụ ziri ezi. Ọ dị mfu na mmekọ ọgbaawụ. Mmekọ ewuliri n'ụha, ịchọ mmetụta ọjọọ ma ọ bụ ebumnobi onwe onye na-eweta ụwa ọjị, ọbụla udo. Onye ọbụla anọghị ọma n'ịhụnanya azere. Ihe malitere n'ọgbaawụ na-agwụ n'ọgbaawụ. 8. Họrọ n'ọgụgụ isi, hụọ n'anya n'ọgụgụ isi. Esochikwala nrụgide, soro ebumnobi gị. Mee nhọrọ ndị na-eweta udo, ọ bụ nwe nsogbu. Nhọrọ ziri ezi ị na-eme taa na-emepụta echi mara mma. Itoolu, Hụọ n'anya n'obi, gwuo ụlọ ọzọ mara mma. Gwuo onwe gị, bụrụ onye n'eziokwu, sọpụrụ ndị ọzọ, hụọ n'anya n'eziokwu. Mee ihe ndị a, ị ga-enweta ụtọ na ụlọ na-adịgide adịgide. Mmekọ mara mma, ụlọ mara mma, ọha na eze mara mma. Igbo Amaka TV na-enye ụzọ ndụ n'asụsụ Igbo.